emperor, the conqueror, the champion, the lion is here. trendybeats.com. Zobu, zobu, anybody. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Onwere ngabasi, onemekasi. Onwere ngabasi, onapiakasi. Ebube dike, ibe dikekwe. Wani manaria, achaluko dike. Clear the road for who sabi. Step aside for the game changer. Onya nekwu maki aputago. Ango na bwebo na tani. Onwere ngabasi, onemekasi. Onwere ngabasi, onapiakasi. Ebube dike, iwe dikekwe. Wani manaria, achaluko dike. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu, zobu, anybody. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu, zobu, anybody. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwe dagarigo. Oshiri jibwa, mawushine. Ogandoga, ikene bube dike. We know they carry last year. As a blue one on Elami. One manaria. Achaluko dike. More music on trendybeats.com. Ahambu Chidinma, Mrs. Chidinma Ekeke, Mboni Hekeke, nke akwa n'ụlọ. Udanyo nsọ na-ede emeta Obichi Nwosu ga-emechi akpa agaji mpụta nche kachichachi esi aịtọ. Obichi na anya kike nna nye anya anyị da agwa emeghe mbakwa n'ahụ ogbejọbụla na-awụ ọbakwasị okwu na ya na-agbara n'eziokwu ihe dị emekwa na anyị kụọ anya gasa mechakwa azụ ihe ọbụla ga-ejikwa ọnwụla ekpere mgbe ekpere aka anyị na dịka teta aka nkapụta otu ebe ike na-aka ahụ mgbe ka eke na-abịa akarịa akpata eta ihe ọbụla obi ekpere m bụ ndị ọbụla ide aba n'aha anyị ekechi emeta iwe ga-abapụ n'ụzọ ụzọ ga-erubere isi anyị gaghị ama akụkọ ọjọọ ọbụla mgbe a ga-emechakwa ala iwe ga-alapụ anyị shele erimeri apịa obi kemgbe elekere anya 4 anyị kuchi ụra shelegbo merimeri ọ ga-ezu nwa mgbe ntụgbe ebibalakwa atazo n'azụ ụra n'azụ mgbe ntụgbe itekwụkwọ ga-ekwukwa erimeri dị na anyị ga-eshi ga-eficha
Afan. How which is good actually. Yeah, I'm thinking of one of them. Ogu akere ọbọ n'echi ifu akwa n'ọnwa eze Nwosu gawo Obichi Ikechi kaga ntichi ifu ọbọ onye anyị ga-eji sie ọdị ọhịa isi ọbọ anyị da akazu ọkwa nwa ahịa na nweke mgbe ndị ọgbọ na ndara aracha asatuna yọba gbukọtapụcha ada ewere nrụrụ kendara na mgbe ntị ugbu a mmanụ anaghị asọba apụta mgbe ewere mmiri tinye tụa yọba mee eti asara akwụkwọ so atọ ọ ga-eme ka shọmụnta ọ ga-ede ọ gaghị aha edocha mkpụrụkpụ so onye erikwa na ya amaghị datị n'ọkwụkwọ ndị ndọtị ka ọ dị iri ụmụbili ikwu abịago gịnị anya na n'ụwa olisa anya na n'ụwa uchimu anya na n'ụwa ị na n'oge egwu na-ararị anya na n'ụwa olisa anya na n'ụwa uchimu anya na n'ụwa ị na n'oge egwu na-ararị anya na n'ụwa olisa anya na n'ụwa uchimu anya na n'ụwa ị na n'oge egwu na-ararị evolu mobili ikwa bịanye gị egwu anyakwanya ka anyị ga-ejeli ịma mfe na-efe na-efe lili na nwayọọ ka anyị ji etili egwu amalise nya ka anyị ga-ejeli n'ikuku si aranụ ụmụbili igbo abịagogoni amalise nya ka anyị na-etilizi ife onye ga-abụ ka nna ga-abụ nọ ife onye ga-abụ ka nna ga-abụ ị na n'ụka mmụ na-ekwuli I didn't that time. That's 2000, I think, or We are dedicated to Scott. Go and get full attention. Scott with them. Mama, Yeah. no, mama, Yeah. mama, Yeah. brother, Yeah. Ese palaka one. Ah, yeah. ndị mmadụ na-akọ ọnụ vasị na anyị bụ ọsọ aka na anyị abalọ ulu jaja ndị mmadụ na-ekwu ajọ okwu
etizo ame apịkọ ọgba ejichake ndị niile bụ n'ogili ya sọ onye na-agba onye ala nwere ike apụta echi onye ala mabata ego
River State, Mamano. I get you the car, Kawa, Erege Puna Yoku, Nameketa. Ke o when you saw Kara one night, I am married. Keneku, Nakena Bazuzu, Anna Bo, Mr. Pius, O Barbara, I want to come on. That's good. That's good. The program, please. I'm now settled already. The next 1 hour we're off. You know that I will never. I will. You got to tell you the next 1 hour you're off here. So relax yourself. Obichi motor na amụrụ na ndị shop. Ịma asị na ike m ike ụnọ na ịmụ na ndị wisdom age grade. Wisdom age grade happens to be the age group ebe Prince Obichi Ikechi form. Where the wisdom when they open here they can dey money. When they get to about they will see them. Ndị chief. I go about do well. I can understand that every once in every month we will gather and thank God. Makanto anyo, olepa nso. Imana miga. Kaka wa haita. Na konya na ine mbapo so. Aida bode danye. Yes, all calendar that we are honorable. Eche Fula, Chiwa Nkwa. The Honorable Councillor representing the Greater Award. You are welcome, sir. You are welcome, sir. Yes. Chineke gozie. Eze Sinawata. Chineke gozie. They are in Anamatan at the high table. They are in the former Akirika Welfare Development Association President. They are in Emmanuel Dani. Oh, the devil to the one as a plan. Okay. I can come my manual. Nothing my manual. That guy do about it. You know, if I don't know, I didn't get here well. You put God. And the guy could see now. Not many now, so need it. Obani and the girl call you. And the man who could do. So, because now this year, ask him, you know, and he organized the youngest chief, watching, good now. Dad, you are the youngest chief. The youngest chief. But that's now. I will look at what I go there. The youngest chief. Africa, Mamano. Africa, Mamano. Opopo, Mamano. Abia says, Mamano. Nigeria, Venezuela. So yes, no one pillar done. I can't show for one of him but the children came praise his age mates on the way. No, wisdom children can go to Nukobo. And I never seen no man who Jesus. Many quiet knew the number 7. Because they too I got my with a humble stand. I am number 10 chairman of today's occasion.
ga-ekpekwa introduce ndị ọga but anyị na-anabata chairman of the occasion. Biko ndị egwu nyetụ m egwu for 5 minutes. Let me rearrange this. Is this same God yesterday? I say always has been. Yesterday and today. I'm forever the same. I'm for reason to know. God has done it again. Oh, thank you, Lord Jesus. When you guys mention that God, you gave me the meaning. I will sing to your own glory, Lord Jesus, all the rest of my life. God, it again, and again, and again. Is it same God yesterday? I say all this has been. Yesterday and today. But forever the same. There's no reason to know. But God do it again. Members of the Pele Polo in Ogogo Kingdom. And because this function today has to do with our own daughter and our grandson. And so we consider it honorable to show ourselves here. And this team is led by no other than the chairman of the Pele Polo Singapore Council, as well the chairman of the Pele Polo. His name is Amal Opusenemo Set Sam Epele. You're welcome, sir. And close to him by the right is Wari Senebo Honorable Combat Amos Sam Epele. The next on the left is Wari Senebo Reginald Epele. He's a retired police officer. And the next, political juggernaut, Wari Senebo Sir Honorable Tonye Epele. Mamano. The women from Epele Polo, for want of time, they are led by Mrs. Lolo Precious Oko Epele. Thank you very much. Thank you, Nukutuaka. Nima Aka Wachana. Koto Chana Kureji. Unabala Kachineke Gozi Uno.
Thank you. At this point, we want to. Patawa, Puri Plan, and Naba in the Maizu. I can't do one more thing against you. Because the man and only one you ship may make a tap. May make a town when you see Namato, who are Chief Lawrence, Ege Juru, Nokotuaka, Ruleko, the Zetuani Shagana. Chief Lawrence Ege Juru, Naya, Chief Lawrence Ege Juru. One was on call the lady Azadi Shagana. Then the man, Akutuaka, he was saying, Americano, I'm again a character. I'm again a character. Chief Lawrence Segeduru. Yes. Chief Lawrence Segeduru, chairman of today's occasion. Kagadama. Chief Lawrence Segeduru, chairman of today's occasion. Kelo Handezi, Osol. Mama, ndọbi anyị dum ga ahịa ba mma mmanụ o Chineke gozie mmadụ dum n'aha Jizọs. Zonto, I have a test. Nande when I was sorry. Because I got so able, Yan is very.
thy cause. Goodness, mercy, and love. Great things thy faithfulness. Great things thy faithfulness. Morning by morning, mercy thy see. Great things thy faithfulness, I cover this prayer with the blood of Jesus Christ. Lord of Jesus Christ. Handing it over to all God Almighty to take charge. That at the end, our God shall be glorified. Amen. In Jesus' mighty name. Amen. Praise the Lord. Let's be seated, everybody. Let's be seated. But before we pray, I want us to sing this song. Oh, Christ the solid rock aside, oh Lord and God, sinking side, Lord and God, sinking side. Sing with me now, my own. Our Father and our God with the universe. Thank you, Alpha and Omega. Thank you, the lily of the valley. Thank you, the rose of Sharon. Thank you, the lion of the tribe of Judah. Thank you, the King of all kings. Thank you, the Lord of all lords. Thank you, the chief of all chiefs. We appreciate you this afternoon. Thank you for making today a reality. We give you all the glory, all the honor, all the adorations in the name of Jesus. Lord, we ask that you take preeminence, frustrate the works of darkness, lead in this service, oh Lord, today. Your name alone be glorified. Thank you, Abba Father, for answer. In Jesus' name we are praying. Praise the Lord. And did commit things worthy of stripes shall be beaten with few stripes. For unto whomsoever much is given, of whom shall be much required. And to whom men have committed such, of him they will ask the more.
Praise the Lord. My topic this afternoon says, to whom much is given. Hallelujah. To whom much is given. Of course, we know that everything we have or become in life is just a gift from God. Everything we have, whatever we become in life, is a gift from the Almighty God. The Bible says, whatever we have, we receive it. So we also say that some have received much more in life than others, not because they are greater special, but because the grace and favor of God abounded. Because the grace of God and the favor of God abound for them. But in the midst of the 1 million members, you can have 100 chiefs. Everybody in that community will not be chief at the same time. So it's a privilege. Very, very much privilege. Then, as we have gathered here today to witness and celebrate the conferment of chieftain's title to our dear prince, we must acknowledge that God is the head of all leadership. God is the head of all leadership. He is the king of all kings. He is the chief of all chiefs and the president of all the universe. God is the president of all the universe. There is no leadership outside God. If any leadership exists, it must have been instituted by the Almighty God. So, titles or offices are nothing but symbols of responsibilities. Titles, offices are nothing but what? Symbols of what? Responsibilities. Symbols of responsibilities. That's why I said, to whom much is given, much is expected. Community. That is things that are expected from those who have been selected and given such titles, provided leadership and guidance for the community. Not just that, we have some scriptures we are not going to read that back them up. Counsel or counselors to make decisions that benefit the community. Another area is the area of responsibility. The chief must uphold justice and fairness within and in the community. The Bible says in Micah chapter 6 verse 8, it said, He has shown you, O man, what is good and what does the Lord require of you. This is the things that are expected to them who such honorable offices have been given to. Not just for accolade, but duty is calling on you in the area of protection and security. This must be part of your work, protecting especially the less privileged among us. Community development is another thing that one must focus on. Community development. The areas of responsibility promotes community development and progress. Nehemiah, as an example, in the book of Nehemiah chapter 2, 17 to 18, he said, Then I shall say to them, You see the district that we are in, how Jerusalem lies west, its gates are born with fire. Come and let us build the wall of Jerusalem, that we may no longer be a reproach. It's a responsibility, a call to duty for community development. Praise the living God. And I want to sum it up here by telling us actually that if God had chosen anyone, as some people will say, whom God has blessed, no man can curse. There shouldn't be murmuring, there shouldn't be anything, because God saw you and saw the other people and decided to choose the other person. He said, whoever I will show mercy, I will show mercy unto. Praise the living God. With these words of exhortation, I believe that those who have been called today, the Almighty God will give them the wisdom, the grace,
to make a good leadership in the mighty name of Jesus. Let us pray, please. Our Father in God, we thank you for a great opportunity like this. We thank you for gathering us, sons and daughters, to witness this great achievement, this great office. You are God that instituted such an office. Lord, we thank you for your word that we have heard this very afternoon. Anyị na-ekele gị ezi Chineke, na-arịọ gị ka inye oru gị ọbụnarị amamihe ka Okechi jide ọkwa, ka ọ ghara ịbụ ihe a ga-abịa ma ọsọ ma ọ bụrụ na enyechasịa ya ọkwa. Nye ya ume Okechi jere gị ozi, jekwara ndị obodo ya ozi, ka ọ ghara ịbụ a disgrace to his community, ka ọ ghara ịbụ a disgrace to you, O God, but so that, O God, at the end of everything, your name alone be glorified. Thank you, King of Glory. In Jesus' name we have prayed. Amen. Obichi nwokorobịa rure topu atụ gbanwere ọkụ biko letu mgbe agabere anyị ewere mik na-enye n'aka onye anyị were ọnọdụ atibue n'aka ka onye isi the chairman of the occasion. But before that, sir, we then with the changes. I represent God. And I am born. What going to be a corner tip of what the Koran table? A world also carrying comrade. A woman kissing the Sunday. A baby official preparation of Kola. Yeah, and the Koran get down. I do so. If you go here. Ndake mmammanụ akịrịka mmammanụ biko ana m eweri ọgị a na-enyebu n'aka the traditional prime minister of Umuibubu Achara si onye bụ eze Ochabala, put my hand over the original. Onye nwanyị na Chineke anyị enyezi omume, onye mere ka ọgbakọ dị taa. Ekwesị gwara mgbe ka ọgbakọ ghara ịdị, beti igosi na ibu Chineke. Anyị na-asị ka nyere otuto n'aha Jizọs, na-arara ọgbakọ aka n'ihe gị n'aka gị, na-asị ihe ọbụla nke a ga-eme taa, nri a ga-eri, mmanya a ga-aṅụ, mmiri a ga-aṅụ, Chineke ekwele ka ọ bụ onye ọbụla n'aha Jizọs. Ka anyị rịọrọ n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Honestly, we want to hand over to the chairman of today's occasion, Chief Lawrence Engr, for your opening speech. Akreka mama o ikun dokijum mama o ndoba anyị ndehi okpoko mama o anyị nwere ndozi Chineke na nka. Praise the Lord. Hallelujah. Madudum dị na nka kebụ na anyị na-atụ mma n'ohere ọma anyị nwere
ọrụ weta ọtụtụ ụmụ ihe na-anyị gbasara ọdụ ahịa weta ọtụtụ anyị gbasara nye dum dị ike ike anyị ga-aga n'ụbọchị onuba nọnyere anyị taa na ute nwanne anyị nchu chief aga m asị Chineke gozie mmadụ dum n'aha Jizọs na-atụlikwa eze anyị na osoja mma mma Ugwueze na-atụli mma mma n'ọnụ ọnọdụ taa wụrụ ndị ekwesị ekwesị wụrụ ndị aga Chineke gozie mmadụ dum n'aha Jizọs enwere ha na ọdọkọ okwu nga nkuku ma na-enye ndị Salem Assembly kwuchaa n'okwu dum dị mkpa gbasa mmemme a ga-eme taa dịka nke na mkpe Obichi ọ na-ekwu okwu na-ebute nchu chief mehu mine na ntegu nzuele Obichi ịnụ na nye ndị enye prichi ime taa na iwula responsibility na nke ndị Afrịka dị ị ga-agba ike idum ihe ume ihe uche dum hụ na Afrịka ga-adịrị nwa Afrịka mma mma na ọ nabata na nwa ike mbaba taa Chineke ga-agozi nye ya eme n'aha Jizọs anyị ga-atụli ndị ọga anyị mma mma ndị ya okpukpu mgbaju akara m ụzọ gbawa si ọnụba nọnye n'ịnwa nwonu ọnwa nwonu ka na-eme nna taa and anyị mara n'obodo ọnụ nsọ mbụba nke a taa bụkọ anyị ga-asị Chineke gozi onu n'aha Jizọs enweghị m ọdọkọ okwu nga nkuku na onye preach o mechara na nyedo m anyị ka edemewu Chineke gozi anyị Afrịka n'aha Jizọs Nukutu aka o nukutu aka akutu aka akutu aka o nwere nne na-atụsi ọ na-akpakere maịkị ụgbọ enyi nya ịkụsọ n'iwu ọha ị ga na-ama iririri ihe ịgbata na ị ga-agba chairman of education ịkwere mmiri n'isi ya atụ ọbụ ya gba n'ogwe atụ abụ ya gba n'ogwe Obichi nya na-akpa ya owe crayon call you should live up to expectation anya ọha na-ele ya o ọtala papa na-ene ka na-eso ị ga-emekarị papa ọwụkwụrụ so what you are saying in effect is this take a walk in anya just 2-3 minutes Chineke bụ nara ekele onye biliri belu nara ekele onye ga-emere m ihe na-emerụ ị na-ebukwara osisi buru ibu ị na-emere ihe osisi mere ị na-emere m ihe niile eji ele inauguration of children's signing. From time to time. I know a chief. I know a chief. Just now I got home and I tell the chief. Never go back. No, I know a chief would die in the attack. Look at me and your
ị ga-abanye anyị uru. Enye ọmasị, onye ahụrụ enye ọmasị hụ, ọmasị. Anyị ekele ebe chief n'ihi na enye ọwụ mmadụ ma ọ na-enye ọwụ n'onwe ya ọzọkwa ikwu. Ma ọ na-amara aha. Anyị na-ekwu na onye ga-abanye anyị uru. Ọrụ ndị akụkụ ụka anyị na-emechi. That's the 5th time I did that. Fortunately, or unfortunately, I must say, about the water. But it's a happy occasion. I'm always not get up around. I don't look at a small thing. I organize it as a small thing. The money back on the night I went over and you never got back. They're not doing it, but never come home. But I will back on the top. The grace location, they'll be like that. I thank them. One time now, okay, don't get to the cover. He had no plan. And if you find him a plan, oh, like this. I'm a change here. I gave my, what was the guy gave me? Oh, so I'm to settle in one person. Obichi. You're my son. You're my young and but it has gone out well. You know, you know, how I was doing. So I thank you for all. I'm sorry. The one that I could never be two or chief. Open the most and I got follow myself down. Then that cracker, church, you don't then I cracker now, Bakata. And those people are the one I cracker. In many ways. And you know, who's then about who's but follow myself there, okay. Oh, my body, I got to make a mouth. Because in this country, I don't know. No one in the back. Go to a village or a town. Jump with them and tell them what has been. When you're there. But I'm careful about it. One of the various places in Nigeria. So, all we die is actually there are many things we thank God for. Most of whom I take up here, the way they can do them new and dog. I don't have to reach the because I think I had to live. But I ain't there again. I think I have. I think I hate to live. And when I am now, I know what I am now. I hate to live. I'm not ever demoted to. I am glad. There was so Tana Dakreka. The Obichi chief. We are the one chief. Never Africa, but I clear you are. Yes, no elimination. I like the invitation for the word of God today. I'm a member of the chief who no, or no, not as a way, or even if they go, but don't even, yes, they expect from you. The kind of patriotism, if I had you, like a teacher, yes, not rather than they match you, when you go match you. I'm happy too, because of my dining room. When they do one, and they do it like that. No, Tina, Hataka, Georgia. Because I want to
Mọga school na Port Harcourt. Nka ozi pụtara na amara ihe. Na amara ihe amara ihe. So, after the morning, Mama, I don't want to delay you. I'm going to make a correction. I made a banana to one Mama. I was all 3 or 2 days ago. I hear me cheap. All right, within 5 minutes, I met Anna. Then I met also. They were to do. I am the same one. Any other thing we do, all in gladness before we disperse. People, I didn't know you, Mama. I'm going to talk about money. Oh, you know, you're the power. Agreka Mamano. Oh, n'eziokwu na anyị sara after the arrival of this year. I gave a very introduction. But mgbe eze na-ekwu okwu o nwere enye dem anandoke ekpuye nka nwanne anyị gaghị emechali ihe a na-akọwahụ enyeọwụ na-enyekwanye ohere ọkpọ ya n'ime akịrịko owuwe onye ọzọ karịa His Royal Highness Eze Nwosu ọkpọ na akịrịko biko mgbe ọ ga-ekwu okwu anyị ga-apụsị ọtọ Ndoki Mamano ụkwa kelenu obi dị m ụtọ na kraụdụ m hụrụ nga taa Chineke gọziere ndị ndoki papa anyị izi oldest eze anyị nwere 90 something ọ ka dịkwa aja ọ ya nwajiri papa
Mama ini nangkau komando. Media. Aku komando kau. Okay. Aku nak berbina nampak. Tiga berbina nungkan akan diwujudkan mem. Ini soalnya deku area. GM. Wah mai. Obichi Ikechi Nwosu. Yana ada nyobun. Na bata. Ola de chimechi ade cinta. Deke nyoni ni mendesi teza chini made igubatara. Organismu denime ale umigubatara. Nihika. Chineke tiene maka. Amen. Hallelujah. We're not getting ma. We are working. Kampara. Amen. Ada yang bara. Mama Chineke. Tanpa pernah kebonsor. Amen. Ada baik-baik na. Mama Kakek. Ikechi elu bundojo. Oba isanti de kapuwe. Mama Jesus Christ. Oya na para ko. Para. Ija go pro we no so. Ita fandita. Yebe ya. Kai de nita. Chineke. Ni aka na haji. Chief of people. The coordinating point of it. I got Obichi Ikechi autonomous community.
Let us recall. Where is it? 1999 thereabouts. Yes. We are here too. So what you better 191? Take him in God. I've been so many engagements today. But because 191 is in a wire, go mama again. Now they may achieve that. Live there. Elders Council and Wonders and Apple Council. Among us, I have been to the women. I have a day up at the good time. Nobody knows what I have. You let me have what I have. I have one time mine. And this is I had a number. Do the name. Do the name. All right, but before then, Council Charo, you will take.
Amigo, nous sommes pour toi, nous sommes chatte, on t'aime, tu veux pas. Ah, c'est un poète. The Prime Minister, Transha Prime Minister, and the wife joined them. The Prime Minister and then. Okay, the next thing, now Obichi Ikechi Nwosu. Okay. Taking Obichi na Ndukewe. Obichi na Ndukewe. Wega mataku. Achio. Yo. Federal Government College, friends from Federal Government College, teammates and friends from Federal Government College. Nyande ni invite to when you go back. Friends Solomon Assembly Onubawa. Onuwa ni obi ko Onubawa. Onuwa ni Onubawa obi ka da mana. Na ka wo korobia. Onye Chineke ji na aga ni eze wo sozi. Ndoke mmammanụ biko n'aha His Royal Majesty Eze S.I. Nwosu anyị na-atọnye mmadụ dum ewepụta ohere we ba nọnyere anyị na mmemme taa n'agbanyeghị ndị dum edem awe nwere we ga-aga anyị na-arịọ si n'ụkwụ ọma wee ji banka iwe ga-eji ikwe ala onwe onye ga-ala ga hụ ndị nka n'ụwa enye ole ga-alapụ n'ụra n'udo anyị na-asị Chineke gozie onudu n'aha Jizọs. Diko kwụsị ndị Chineke guzoro ọtọ ndị dum edenu usekwu nye ọla eshi. Biko akịrịka mmammanụ biko ebechasa ekpere na ndị Solomon Assembly anyị ga-anabata onu na the other palọ then ndị Council of Chief onu ga-edeni then eze ndị eze dumedeni onu ga-agbagote elu then ndị ọzọ kwụsọ na kanopi nwanyị ọbịa anyị nwere ga-epu mmadụ dum aka dịka anyị na-eme ka Chineke gozie anyị n'aha Jizọs. Dịka o mechara announcement ndị ọ na-akọwa ahụ ndị aja n'usekwu bupụta n'ude dum echi anyị na-eke ga-abụ ụka anyị na-eke ga-ewu Chineke dị mma dị mma dị mma Chineke dị mma dị mma onye na-eme mma dị mma Chukwu abịa ma dị mma onye gọziri anyị dị mma Chineke dị mma anyị ekelela gị eze ebube anyị atụọrọla gị mma gị onye malitere ije ozi a wee meekwa ka ọ bịa na njedebe anyị na-ekele gị n'ihi oriri nwoke onye tuburu gị n'ụbọchị taa anyị na-ekele gị n'ihi onye eze anyị na ndị osachi na ụmụnne anyị ndị si ebe dị anya ọbụna ndị okpukpu bịarue n'ebe a n'ala akịrịka amara ije ka anyị na-arụ n'isi mmadụ niile ọ dịghị onye ga-enwe ihe mkpọbi ụkwụ n'ụzọ dịka anyị bịara n'ebe a n'udo amara ga-abara anyị ụgbọ anyị alarue n'ezinụlọ anyị n'udo akịrịka ọ dịla gị na mma dịrị nwoke na mma dịrị nwaanyị na mma ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ụzọ ije mgbe
mgbe ọzọ anyị ga-ezukọ n'ebe ọ ga-ama mma karịa nke a. Dịka anyị na-ala n'ebe a ugbu a, onye nwe anyị Chineke were ọbara Jizọs ka anyị na-efesa n'okporo ụzọ anyị niile, na ọ dịghị onye ga-enwe ihe mmerụ ahụ n'ụzọ. Nke a bụ arịrịọ anyị. Onye anyị hụrụ taa, anyị ga-ahụ ya echi. N'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. God bless you. Ndị sekuriti emecha ụlọ eji n'ọnwayọ. Ndị egwu unu ga-enye anyị very salute efe match out. Security with the chief ga-ese foto. Papa mego tito ni bokaka. Ezi malamba, malamba, chamo igebo, igiri boko na yo. Jehovah bụ Chineke, onye mmebe, mego tito ni bokaka.
my name is Lawson Charles from Abonima. What is happening here today? Okay, the chieftaincy coronation of Obichi Ikechi, my secondary school classmates. All right. So, how do you know? How come about this Obichi? How is he your friend or? Yeah, we've been secondary school mates right from Federal Government College, Port Harcourt. I've known him from JS1 to ISS3, and even after school we've met. So he's been a very close friend of mine. All right. So, what are your wishes today as you come as a friend to honor his occasion? Okay, well, this is a stepping stone into a great life. We aspire also to be like him, and we pray also that as he has aspired to this too, he will achieve great success. And through him, others will also grow in this strength. Thank you. Thank you very much. Thank you very much. Your name once again? Lawson Charles. My name is Chief Prince Obichi Ikechi Nwosu. Can you tell us what is happening here today? Okay, today is the day I was crowned an official chief of Igubachara Kingdom in Akrikoku, Ndoki, Ukwa East, Abia State. Yes, it's a very happy occasion for me, and I'm very humbled to receive this honor from the community and from my friends and family and everybody who came to support me. Okay. So, like as of today, you have been crowned as a chief. What are your promises to the community? Okay, my promises are to maintain the responsibility, increase the amount of responsibility. You know, being a chief is a lot of responsibility on you. So, continue to provide justice and peace, and continue to increase my responsibility to the community, increase community service, and continue to do more than I've been doing already, and continue to contribute and uplift the community. Right. As of today, I know you have friends and families, those that came from far and near to honor your occasion today. What are your prayers as they go back to their... I thank them. First of all, I thank them for making time out of their schedule and their day to be here to celebrate with me and to support me. And I pray that as they go back, God grant them journey mercies, take them safely back to their loved ones. And I pray that God bless them richly. And I would, provide the same support that they have shown me today. The same love that they have shown me today, I pray that they receive it 1,000-fold in Jesus' name. Right. I know today that you have been crowned as a chief. I know there's a title attached to it. So what is your title as a chief? My title is known as Oli Zuoha, meaning one that is enough for all. That is a title that was conferred on me by my father, who is the Eze of Akrikoku community. Right. Thank you very much. I will pray that today, as you have been crowned as the chief, the Lord will grant you your heart desire to fulfill whatever expectation that the community has given up to you today. Well, thank you very much. May the Lord grant you your heart desire and bless you as well in Jesus' name. Thank you. Amen. My name is Chief Samuel Chijoke Keke. I'm the Prime Minister of Igube Atala community. Today, we are confirming the son of our Royal Highness, Chief, today. Yes, and that is why we came here to embrace the occasion. Yeah. As an experienced Prime Minister, I believe you have an advice position as a new chief in the system. Yes, I told him that as far as this chieftaincy title is concerned, it is not done anyhow. So, if he was doing anything anyhow before, but now this title has been given to him, he must stand up, he will be up and doing. So everything in community now, he's supposed to be involved. He's not going to be far away again. All right, as well, what are your wishes for him? I pray that God will endow him with wisdom, because this too is not something you can do anyhow. God will give him, I pray that God will give him the wisdom and the understanding to handle this chieftaincy title that has been given to him.
churches, other things from different communities. What are your wishes as you are I pray God who brought them here safely, may Him also take them back to their different destinations. Thank you very much, sir. Thank you. Your name once again. My name is Chief Samuel Chijoke Keke. God bless you, sir. Okay, thank you very much. Good afternoon, sir. Good afternoon, sir. Salachi. What is your name? Salachi. I remain Honorable Echefula Eina Wanko, Councillor representing Umi Gubachara Ward, Ward 4. Tell us what is happening here today. Actually, I thank God for life. That is the first thing. That is the major first thing. I thank God for life. Here is an Akereka Oku community. What is happening here today is coronation. It's called coronation. Na ali Akereka na akpọ echichi. Echichi ọ dị-echi ọkpara eze Nwosu. SI Nwosu ọkpara ka echi echichi taa. Ọ dị-echi chief na ali Akereka. Ihe agwụlakọ na-enye ọla eme March. Na ali Akereka taa dị-echi echichi. All a thing of honor to Akereka people today, and the Ezenonwa and the Council of Chiefs and entire community is a thing of honor. I say Baba no yenia echi atan ubu data dendo all nyobu so na nwa ga na echeri na teta echichi before on egbeze mgbe Chineke ga-akpọ oku. All ihe akpọrọ anyị ba na compound SI Nwosu. But I'm that now, as an adult, you were advice Yes. So were your position he occupy as an honorable. Yes. You were of responsibility he by undergo. So I let you were that experience. May hear advice at this new. Fine. I'm very, very happy today because I'm a councillor. And when we office in the more occupy, I'm representing my people in a good way, not by bad way. Also the thing and I pass it through to the Nyeta Guatao. Only a day Zuaha, only a Zuaha, or have chief tasty title, or only a Zuaha. Fine. Many people may not encourage. Someone now do that up with a word of encouragement. Or quite the same thing. The same footstep can they take it today? Now I say no zuele kamado na le Akereka or holo dimba. Akereka piaka popota. Any responsibilities na le Akereka. Hona Akereka is a liability. You are not liability to him. Or his own responsibility. Now here to have a good name to the community and also be a good example to the Akereka Uku. On our chapter no one days other function well now their position carried as time. Eme carry ndozo, eme carry papa echi atan. Now eme so carry all a joy to the community, entire community Akereka Uku and entire world Omigubachara. Now a such person, but about a light that reflects across the community and entire world. Asima, that wisdom, name occupy my office, and that knowledge, na pilot the affair of their offices. All use that wisdom and knowledge, pilot at the affair of his office today. In Jesus' name. I believe that when they are here, this is one day he may invite about what now. Now where the land they very well. Fine. Remember the most because external bodies ababe do aye goes abere nobody time. Like ndog anke me kunne na opopu ba. My colleagues nda bakwa friends nda nwere ba. Other friends 6 I were across the community bakwaba no yen as in Chineke nyewe that life and good health for them to come safely. Odurukwa we la mwe gala no do na we ge public na Jesus. Ogola nyanswe Chineke ge do la no do. Thank you very much. Amen. I pray that God will also send you
wisdom. Amen. My Lord, you are Amen. Amen. You're welcome, Evening. sir. My name is Chief Obichi Ikechi Nwosu, and I'm known as the Papando of Onwe Gubachara. Are you telling us what happened here? What happened here today is that the Eze and the traditional ruler of this big autonomous community honored some people with chieftaincy installation, especially one of his own first son. My experience is all very simple. I want them to know that this honor and the title they are being bestowed today is about sacrifice of time and resources. They should see that it could be called upon any time, in midnight, in the early morning hours. In short, in summary, you don't own yourself again. You are now the property of the community. My advice to them and all the people that were honored today with the chieftaincy installation is for them to be up and doing. It's for them to see themselves as a call to service, a call to sacrifice. That's just my advice. They should see the community first before their own personal, reasons. All walks of life to honor We pray this is a very peaceful community. I've always been very peaceful. Bachara is a peaceful community. Akrekuku is a peaceful community. We pray that the peace that reigns over this place and the peace of the Lord will take them to their various destinations. As they came to this location now without any incidences and accidents any on the way, they will also go back without accidents and incidents. That's our prayers for them. Thank you. Thank you. God bless you.